Afambo Okenye. Ụkọchukwu Osebụla ụwa. Reverend Father Fidelis Okechukwu Onwudufọ. Onye nkuzi Igbo. Abịa m nke tata. Abịa m nke tata. Mgbe nji bịa dada. Dada. Asị m gịnị? Dada. Igbo dada. Igbo dada. Nwa ya bụ dada. Di gị onwe mgbe ọ bụ dada. Ka nwanne gị nke obele bụ dada. Ka nwunye gị ọ bụ dada gwa dada gwa. Oge ụfọdụ nwe ihe o mee, it's not dada anụkwana nwa bụ dada. Na ike ndị dada gwụ nnọọ. Maka ihe mmadụ isi ekota, ọ dada ka m mụkwa. Hapụsị okwu niile ndị a. Achọrọ ka m metụ aka n'ihe gbasara dada. Dada. N'ime ewu dada. Dada. Ka ewu dada. Okwu a si n'anị Yoruba. Dada ọha nwa nwee afọ ahụ. Mana oluzi ebe a efi ụdụ. Na be ha, ọ bụrụ ihe ọ bụ na be anyị ka ọ bụ na be ha. Na be anyị, dada emika n'oge gboo. Ndị gboo wee dada ka nwa si na chi. Ndị ọzọ sikwa na chi o. Mana fa ndị gboo fụ dada ọ bụ na o si na chi n'ụzọ pụrụ iche. Ha kwetara na o si na mmiri. Ma ọ bụ na onwe alụsị nọ n'ime nwa afọ. Maka oge mgbe ahụ ụmụ nwaanyị na ha na-achọ nwa. Ha chọrọ nwa jee na alụsị. Ruokwa alụsị nkwa, alụsị ekwe ha nkwa site na ndị na-ejeli ya ozi. Na nwa ma nwoke ma nwaanyị na ihe mmemme gị na anụ na gawa alụsị na-enye nwa. Ma ọ na-enye ma ọ dị-enye ntọ ka ha si eme ya. Abịazi amanyanwụ nwa. Ọ bụ na nwa ahụ amụa nwa bụrụ dada. Asị n'ọkwa alụsị ahụ mbịa kpalụ nwa akwụkwọ na-aba n'ime ejebiri na onye nye ya ụdị ntutu a. Ọ bụ na ha ji ha na alụsị wee totoro ime nwa ha. Asị na nwa ahụ uchi zitere na ọ bịara ozi dị iche n'ụwa, na ọ bịara ọrụ dị iche n'ụwa. Ha kweta na nwa atonie na ọ bụ dibịa, ọ bụrụ onye na-afụ ọfụ. Ọ bụ dibịa na otosie, ọ bụrụ onye na-afụ ọfụ ma ọ bụ onye na-agwọ ọya. Ịma dibịa dị iche iche, nwe dibịa afa, nwe dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Na ọ ga-abụli ofu n'ime ndị a. Ma ọ bụ na-afụ ọfụ, ọ na-enye ya obe aka, gwa gị ihe ịma ha gbasara ndụ gị. Ndị gboo kweta na dada ga-eme nwe. Ọ bụ na oge ọ dị obele, oge ọ dị arụ 4 na arụ 5, elekọta anya okwu ofu ihe iche na okwu maazị. Ọ bụ na ihe okwu eziokwu. Ọkwapa gwọdọ Okeke ka ọkwa iwu nwa Okeke. Onye afụnụkwa ya ugbo, mana obele nwa amụwa amụ. Mana mesị ike etu nwa si malụ na mbụ Okeke. Ụmụ ihe aka na-afọ n'ebe dada nọ. A na-anabata ha n'ụzọ dị iche. Nabata ya nnọọ kweli ugwu dị iche na mgbe ya achọpụta na ọdada. Maka amụsị nwa ọfụ adama na ọdada mana ọ bụrụ na-ekesi ama dada. Mgbe ahụ amụsị ya ọfụ isi na-amị amị, ntutu ya na-amị amị adama. Mana oge ụfọdụ ahachasịa ya isi otesa hacha ibie, arụ ọkụ abịa. Etinye nha nya kombu n'isi hachasịa ya, arụ ọkụ abịa maọbụ isi ọwụwa. Ihe ama ihe nọ isi ọwụwa n'oge na-ebezi oke akwa. Ụfọdụ na-ekwukwa na nwa ada arahụ ụra n'abalị na ngasị ụmụ kekele mmụọ na-abịanụ na-enye ya nsogbu. Ọ ya ebegide akwachi efo isikwa nwa abụọ dada biko nke ụda akwa na-ebe n'abalị ha njegodi ya ala ọ na-ebe akwa ibe na-arahụ ụra ọ na-ebe akwa na ọ ekwe nne ya arahụ ụra isikwa ọhọrọ dada bụ ihe ha kwenye na nwa ụmụ kekele mmụọ na-abịanụ ha mfe afọ na ha na-awụ ya isi ka ụzọ esi amagasị dada wee lụzie mgbe ọ ga-epuwezi ntutu ahụ. A na-ahachi ya ntutu ahụ ịhachasịa ya tupu ị na-efu anya neta ọfịkọkwa
tupu ọ gaa nkeji 15 eji hasịa isi ọfịkọkwa abịa nwere onye emetụ ya ka ọfịkọsịa ọ dị ka isi ara na-asị nke agwa na gịnị ya emezie onye maazị ihe gbasara ya na ọ dị ka nne ya ọgụkọ ọnụọmụgwọ dịra mbụ ma ọ bụ na nne ochie ma onye na-ene ọmụgwọ mesịa sị na nwa dịkwankwasị hapụ kene na ịracha isi a amagodoro ihe ọ bụ abụ ịrazụta ntutu ahụ ọfịkọba asịkwa m gwa hapụ na ya ọ bụrụ na achọpụta na nwa bụ dada ọ bụrụ onye ọbụla na-emetụzi aka n'isi ịfụ ya kọọ ya ọnụ sị ya negodo ka isi eri ntutu aka iji na okpuo ịchịra ntutu ya ekpo ntutu dada ikwuo ya mesịa arụ ọkụ elebịa ịdọ ya aka na ntutu ahụ si na nka ntutu gị dị rucha anyị nyite ogologo ụtọ ntutu ibe gị dị abalị arụ ọkụ elebịa ịfụkwa imetụ aka n'isi otu akwụghị aka mesị arụ ọkụ elebịa mesị nne ya dị ekwe ka emetụ ya aka otu o si sọ ndị ma imetụ anya aka ịma na ya eweta ego ihe emetụ aka iweta ego onye ọgụ ụfọdụ ifọ dada amụcha ya ego ayọrọ na ntutu ya ọ bụ na enwe dada ndị gboo kweta na ike dị na ntutu ya n'ike dị na ntutu a fabia dada ahụ fana akpụ ya eze nwa ọtụtụ ndị dada nne ya na-akpụ ya eze nwa nne ya na-akpụ ya eze nwa maka na ha kwekweta na ntutu adị n'isi bụ okpu eze kacha ekpughe ya na ntutu ahụ bụ okpu eze ka ọ bụ nke bụ eji akpọrọ ya eze nwa bụ na ntutu na amamife na-ayịba n'anya ndị gboo ntutu na amamife na-ayịba afọ onye pụrụ ntutu dị iche ọ dịka isi awọ ha sị na onye awa amamife ebe ha si nweta nke a oge ụfọdụ ka ịfụ ndị dada ahụ ha sị na ntutu ahụ na ntutu ahụ na-ezidata amamife n'ime ọnwụ ya fabezefe were ihe kechie ntutu ahụ dịka ntutu ụmụ nwaanyị kechie ya kechie kpụkpọ ya n'isi ka amamife ahụ dada na-efefusi efefu ka ike dị na ntutu ahụ dada na-efefusi efefusi n'ezie ike dị na ntutu anya bụ na nwaanyị di ya nwụọ n'oge gboo ndị gboo akpụcha ya isi maka na nnukwute ike bụ n'ime nwaanyị a di ya nwụ akpụchacha ya isi obido kwazi wee pụkwazi ya nke ọfụ na ike ya apụgo ike pụ na ụdị esi na ntutu wee gosi na ike ahụ pụrụ ọ bụ na ọ dị otu a ya bụ nke mbụ amamife nke abụọ ike na ntutu nke ịtọ ndị Igbo na-ahụta na ntutu dada bụ na nwa ga-abụ ọgaranya ma ọ bụ ọgaranya n'ime mmụọ ma ọ bụ ọgaranya n'akụ na ụba mana ọ ga-abụ eze nwa maka ifie a na-amụkwe ya elili ego ayọrọ n'isi o eji wee bụ ọgaranya na ọ na-emesị ma ndị Igbo si na ada aza ọgaranya n'afa ịmụọ nwa ịba ya ọgaranya emesị ọkacha ibi eweda ogbenye ma ndị Igbo kweta na nwa a mụrụ bụ dada na eze nwa na ọ ga-abụ ọgaranya na ọ ga-abụ onye ike n'ime ya na ọ ga-ama ife ifugo otu ndị Igbo si ahụta dada na-emesi ebube o wee ruo mgbe a ya akpụ ntutu a ndị Igbo ada akpụ dada n'oge fa ga-echere nwa ahụ elu ebe ahụ nọ na isekwu wee bido ikwu okwu ọfụma ka o nwere ike tinye ọnụ n'otu esi wee kpụ ya isi a ndị Igbo kwenye na ọ bụ na nwa eti ihe ọnụ otu esi wee kpụ ya isi a na ya akpụfie ịkpọ ya otu ọchọghọ na abanye ntọ na ọ ya anwụ ọ bụ na ọnwụ họ na ọ ya gasasị ya isi ọ bụ na ọ gasaghị ya isi na ọ emebisi akara aka ya na ihe o bu biwa na ọ emechazi ya ewechara olu ebe ahụ nọ na ahụ ise na ahụ ise ewejọ kedu eze nwa ka otu isi chọ ka esi kpọọ ya isi a ọ chọọ imelụ nne ya ebele ma nne ya osisi gbuo ọkụkọ ma osisi gbuo ewu ọchọ imesi unu ike osisi gbuo efi ibe bụ n'okwu agbagharịbazi je mebie mbọsa ga-akpụ ya isi ahụ a na-eme salaka mbọsị ahụ kpọọ ndị mmadụ gasị kwesịrị ịbịanụ nke mgbe akpọ ndị bụ dada oge ha dị obele ndị burugo febugo
mana ha bụ dada na mma fa ga-anụ ya. Ụmụaka ibie ka anọkwa ya, ndị nna ochie na ndị nna ochie na ndị nwa dị anị ga anọkwa ya, ndị dị a na-arụ ga-anọsị ya, ewee sie nri bute mmanya. Ihe a ga-eso akpụ m isi a. Kedu ndị ga-akpụ ya isi a? Ọnwa a ka ọ dịkwara ikwu onye ga-akpụ ya. Onye ga-akpụnwu isi ahụ bụ eze mmụọ na-akpụ dada na ndị dibịa ndị na-akpụnwu dada. Enwere ndị na-ada achọ ịkpụ ya. Nwa asị na dibịa ga-akpụ m ya. Nke a onye nke mbụ. Onye nke abụọ na ọ ga-abụ onye bụ dada n'oge gboo mana obugo bụrụ nna mmadụ ma nne mmadụ, mana onye ga-akpụ m nke m nọ na oru karịa ibi ọkpụọ ya isi. Ka onye nke abụọ ga-akpụ dada. Onye nke tọzi bụ ọkpọ ofu onye afọ na anụ n'ọdị Okeke Otenkwụ na onye akpụ m afọ na-akpụ m isi a. Ndị be ha mụ na onye Okeke Otenkwụ nwa ajụwazi eze unu nweta Okeke Otenkwụ n'eziokwu mana ọ dị n'obodo ọzọ achọgide achọta sị na abịa nwe onye na-achọghị na onwe esi ka ịkpọ isi dada. Emesi achọta na nwoke a otu nwaasị mara Okeke Otenkwụ nwanye mmanụ akpụta nwoke a sị na onye akpụ ya isi. Ọ bụ n'oge nke anyị ana m akpụ abụ m eze mmụọ kpọchaa ya. Ana m akpụ ncha ha na-ehi nne na nke m kpụchaa kubie okwu n'isi tee ya mmanụ sị na ji ọ na-adịrị mma ma nne ga ọ na-adịrị mma chịkọrọ onwe ka si eme ya kubie okwu n'isi gụ ya otu ọdịnihu ga-adị ha nyere aka Chineke. Ana m akpụ dada ncha ibe dị ikpụ dada na ọbụsọ na mmakpụ ya na mmakpụcha ya gọzie ya tiwarịa gosi agaba akpụchazie ya risịa nri nwa etobezie. Mana ọ bụ na akpụrụ ọfụma ntutu omesi opuchie opukwa dada ọzọkwa ebidokwa n'isi. Ifugo ihe o ji adị mkpa ihe ha ji wekweta na-aya achụta nwa otu esi ekpu ya ejụtaghị ya ngege na ihe emebe maka ndị Igbo si na onye kwara aka na-echu nkịta ya akwa aka ahụ ugboro abụọ. Ifugo dada ka anyị na-ekwu okwu ya. Ngwa kedu ihe ndị ọzọ na-esi ya? Ọ bụ na dada adị n'obodo nwa ahụ bụ dada ahụ ọ na-abụ ọrịa ibu alọ. Ụmụaka ibie na-abịa na-agbalị ọsọ. Ụfọdụ a na-akpọ ya ọgbanje ha wara ọsọ nwa akwụ n'ebe akwa. Ụmụaka ọbịa ka ha ya nke anya gwuri egwu ha wara ọsọ jekwa aka ntutu ede n'ebe ọgbanje ka ọ na-abịa fanja awala. Ihe ewute nwa akwụ n'ebe akwa ọ na-abịa abịa ha na-agba n'ọsọ. Ifugo nke mbụ na-eme na dada na-ewepụ ihe na nwa dada. Nke bụ fabia ha na-akụ ya ọnụ na-atụ ya ọnụ okwu ha ya ewe ihe okwu a na-amụ ya moto osisi ha abịazi ọ na-anọ ọlụ onwe ya ọ na-ewute na abụ dada anụnwa maka ozi ha ka eme onwe ya. Ife ndị Igbo si na ife mkpi bụ bi ụwa bụ mpi na afọ ọnụ bịara abịa nwa amara otinye anya ihe si wee jee wee dada wee bịarịa ha bụkwa dị mgbe na-ebu ya ibu alọ. Onye nwe ebe dada si abalụ nwa ahụ uru nwa dada ada achụ ya okwu mgbe ha a na-atọ mmadụ ifu nwa dada n'ụzọ ada atụ ịtọrọ ya n'igbo kweta na ịtọrọ ya gịnị ihe eme osite sie esu osie mbụrụmbụ ifu nwa dada ka na-agara ịtọrọ ya eji nwa dibịa nene nsị akụkọ tọlụnụ ka ịfụ ihe nke bụ ha kweta na nwa dada ada eji agwọ ọgwụ iwele gwa ọgwụ gaghị ele. Nke bụ na mmụọ nọ n'ime ga-esogide gị ụgbọ owere ije na-egbu onye nwe mmadụ ma so ga-egbu onye nwe mmadụ ọsọ ka ya gbagide abịa enwudie. Nwa dị na-agala onwe ya sogide nya si ebe a were ụkwụ wee jee Lagos. O nwere onye emedi aka n'ụzọ nye anya n'isi charịa mana na onye n'ihe yi. Ifugo otu ihe ndị a si adị. Ọ bụ na ọ dịzi otu a na-asị kedu kwanụ uru dada bara, kedu ebe ihe anyị kọwasị kịta ka ebe o si abịa ka ihe na-ebute ya. Ụfọdụ si na ọ nwere ihe ọ bụ nọ ntutu onye chọkọ ya epu si hapụ ya nọ ntutu na nwere ihe o mee ndị na onwe na-aghọta otu ahụ ha nọ ntutu sọ aka opu ke nwe dada nke taa